ụmụnne m eshila ishi eme ha wo mebi la aga anyị kala eriwe fruit n'ala Igbo ndị mmadụ niile emfụtajiri ha ọrụcha ụlọ malachi mala village ka ọ rụrụ ụlọ rụcha ụlọ onweghị mkpụrụ ihe ọ akụ mkpụrụ osisi la alajikwa n'ala Igbo ile anya ọ na-awụ ịchọ ịracha oroma ịghọrọ oroma bel ịchọ ịta mango bel ịchọ ịracha ube oyibo ịracha ube oyibo bel ejekejialata ha ịlụmarake kashu ruo akụba akụchacha aka niile ịma ihe ndị mmadụ mmemme wee rụchaziri ụlọ ha o were simenti ya ala shila ọcha ka ahịhịa ka nya rụcha ahịhịa la bi adakụ adamma adakụ adamma adakụ adamma adakụ ada ekwekwara mkpụrụ osisi bennaw ndị mkpụrụ osisi ole koyere nkwala akwụ olekwa anyị shishila ọmalụ nke ndụ binika mma akagbe lokole chinye ọkesọ ndị akagbe ahụ mmebekwara mmalụ ndị agaji nwaanyị a mmemme mmalụ mgbe a ọkwasọ ha ndị youth njike ụlọ nlọ onye njishi laha anya ha kwalụ ọla eme Igbo ba ihe ọjọọ akọwakwa ihe ọjọọ ọkwa ole eme Igbo ka anyị hafụrụ ha kọrọ ihe ọjọọ ihe ha anyị mma akọ bụ ihe mmeweta esemokwu ihe anyị ma akọ awụ ihe mmechi nye chila ndụ anyị fruit ọlụ anyị tagbuo anya ndị Igbo ha mmecharịta ma akwa m nta akwa m ka onye Igbo ya ụlọ echiri m ichiri m comments maka na etegwo m akwa ka onye Igbo nya ka m ji ajụ ndị Igbo ọka anya ekele eme ekwe ọla eme anya akalo ekwele ole eme nji ka anyị chi ha ole omelelu mmewe omelala sọsọ omenala wa agwa ndị Igbo mma akpa a na-akpakọta omenala dịlimi omele ezigbo dịlimi agwa gwararịrị ọ bụrụ na ahụ na ya ụlọ ala Igbo enwere ụmụ ihe ndụ ahụ eshigweduru agbagharị ya shieruwe ọgwụ eshika eshi ọgwụ a shi ọgwụ ọdaba akpọgawa ụlọ ọgwụ Igbo kacha la obodo anyị a mara ihe ndị Igbo ejighị ịgụ akwụkwọ echipụli ha agụghị ogbodu ha na-agwakwa ụlọ ha agụghọ ha n'idie ihe gbasara ịgụ akwụkwọ ha ewefute ego ha were ịchọrị Igbo gụrụ akwụkwọ mana ha akparịghọ Chukwu mana akparịgbagokwa Chukwu ha maka na ihe anyị ekwensu wetejiri n'ala Igbo ha onye ọbụla chiba onye ọbụla anyị niile chọrọ ịkwụ 11 and anyị kwụrụ 11 a anyị emeribeghị ebụrụ ada Igbo na-eso m ileele anya mara m ihe mmekwu ọwashi mkpụrụ osisi ole edola mbara bennawo ndụ adụ Igbo kyagwi ala mgbe emeji ndị Igbo enweji mpempe ala ịgba nnukwute ala ile ereboruje mana ala juru ndụ nke nnọla agụ ele ebe uri adakụ adamma adakụ adamma adakụ adamma adakụ adamma adamarama adakụ adamma adakụ adamma adakụ adamma adakụ adamma